Ụmụnne m, unu ma na ụfọdụ ụmụ nwaanyị na-ahụta na ụmụ ke ha na ha mụrụ ya amụ, na ha buru ke ha n'afọ 9 months mụọ ya mụhuoshia otele. Ndị ọzọ gburu ke ha agbo. Nne pụta ya filie na ụmụ nwaanyị ibe ụmụ ndị ọzọ rụrụ mma igbu egbu were okpiri kọgbuo ha. Mana ndị ka ewo ndị a na-akpọ ụmụ. Ha echefuo that na ọnwụ dịrị onye ọbụla. Ọnwụ dị n'akara aka onye ọbụla. Tụledele na okwu n'ugbu ledelenu. Ihe m na-eji nnụ mburu ya gbapụtawo ka ụmụnne were ihe mere onye ọzọ wee mụrụ akọ. Ọnwụ ọ dị ka elekere awa. Ọ kọwaala kpum, ndụ ahụ mapụghala. Otu ya nkeji aka elekere si akọ kpum kpum. Otu a o si akọ, ọ kọwaala kpum kọpọ. A na-akwa ya akwa, anaghị akwa ndụ akwa. O nweghị duplicate. Ikpe ọjọọ mmadụ kpere onye ọzọ ga-erutere aka one way or the other. Ya anyị wishiri ụmụ ndị ọzọ one way or the other ọ ga-erutekwere gị. Ka ị mara ihe ị na-eme ụmụnne m, lelenụ nwaanyị ibe m. Anya mmiri edewere onye ọzọ. Lewedere na family n'ugbu ene. Nwata nwa agbọghọbịa nọ n'ọganga nwa ọma, obere nwa. A young girl. Ọ wụ na ịhụnanya ma ọ wụ ya nwa n'ugbu a ile ya anya n'ihu. Ikekwe ọ mụọ na nwa even as a mother. Lekwekwa otu ihu ya rụ very young. Ọ lụọla di n'ụlọ di ya ebe di ya denwere n'ekiti nne wụkwanụ nne di ya na ụmụnne. Onye ma na onye ebe ha wụ, onye makwa na ebe di ya gawara ma ọ nọkwa na Nigeria. Mana ọ wụzie na this girl na nne di ya na ụmụnne di ya bi n'otu ụlọ. Ọ gịnị na-ese? Ọ wụrụ na this lady buru gas o ji ego filie gas ọ chọrọ ọ gbara ka ya were ga eshie nri. Nne di ya agha cylinder akacha na ọ ga-eji gas eshi nri. Ya na nne di ya nọ na-adọga gas ya sị mama bini ya gas ya were ga eshi nri. Gas akwa ya ejiri ego ya zụ. Nne di ya gwawa ya sọ ọwụ nwa ya nwoke wetara ego ejiri zụ gas na nwa ya nwoke ewu di ya na ọ ya wetara ego eji zụ gas. Na ya asọ ga-eji gas na-ewu nri. Na ya agaghị were akwụkwa na nkụ ghume nri. Nwata nwaanyị sị mma hafụnụ gas aka. Ọ ya ka anọghị na-adọrọnụ gas nne di na nwunye nwa. Ke nwoke nọ n'ọhụrụ nga n'ugbo na-emere anya ka ọwa gwuo mmanya ya asụ n'anya. Ọwụkwa ha ụra ka ohi gị ọwa ọnwụ. Ya nọrọ nga dade nwata nọ wụkwanụ nwunye nwanne ya. Tọwara ya ụtọ ya na nne ya wụkwanụ nne di this young girl. Ha ekpute dade onye akọ. Ha ebido tiwe ya ka akị. Onye akọrọ enyi ibe. Ihe adakata ikpukpe aka adakata nwata n'azụ ọma ma ozege ke nwanne di ya kọga ya. Ọma maka nne di ya. Ha abụọ ya dade nwatakịrị. Onye esu. Esukatala ha osukata. Ekwensu eburu nwatakịrị si ya bịawa jishi ike. Ya wụrụ na ebe ọ dara kpomkpom agaja ọ ebe mma ekwu kichin nọ. Ekwensu eji ya na si elekwe. Ya atọ ụta ya ekwensu ewepụta olu ke nwoke sọ ngwa nwatakịrị gị nọrọ ya were mma rọlaga na ekwu. Ọ wụ otu o shiri nwa gbuo nwokorobịa nwanne di ya. Ya jụọ oyi gakwu. Nwata na oso ọ gbalagala. Ọ self defense. Ọ wụ oshishi nọrọ na a ga-egbu ya ya kwụrụ ofu ebe. Ya werele mma ekwu rọlaga ya n'olu ya nga hapụrụ ya na ripụ. Kpara nwa ya kwa ya chile ya elu chirute ya n'ikpere ọsọ. Ọ gbala gbafu enweghị onye ma ebe ọ nọ ugbu a na. Ozu nwanne di ya dụrụla jụọ oyi gakwu. Nne di ya nọ. Ya ele anya ọhụ wụ nwatakịrị. Ya atụgharịa ha ozu nwa ya nwoke. Gas doro nga ya na ụmụnne m. Ya elekiri gas ya elekiri nwa ya nwoke. Olee onye a ga-asị na okwu n'ugbu ene? Onye ka a ga-asị blame nwa? Offense nwa na-awụghị any other thing. Na gas o jiri ego ịgba. Ọgụdụ na ọ dị ya sendịrị ya gara ga gbata ya. For the family eji ewuri. Ka ya were na gas uri nri ọgwụla. Ha sị ya gaa n'okpete ụlọ ga akpara nkụ. Bịa kwa ya akwụkwa bịa ewuri nri. Nwatakịrị sị mama hapụ nụ gas aka ma ewere shiri nri. Mma hapụ nụ gas aka ma ewere nụ gas shie. Nne di ya sọ ọwụ nwa ya nwoke ewu di ya zụrụ ya. Na ọ ya ga-ekwu ka ga-eme eme na ọ gaghị eji gas na-ewu ya taa. Na ọ ga-aga n'ime ọhịa kpara nkụ bịa eghe nri. A na-eme ka egwuregwu adịghị mba akọrọwa adịghị mba etiriwe ka akị. Mana ke that very day onye eso you can imagine nga dimkpa ha ote kọga obere nwa young girl ihe a na-akọ nne di ya na-akọ. Ha dade akala anyị mgbe
ya sị ya hụchaa ụzọ azụ maa ya na n'ihu, ya sị ya eguzoro otu aka gbaa ya slide down. Nne di ya doro ya na ntutu. Ọ mekata nga na unu mana ekwensu rarụ ala. Enweta oshi dara daga hụ mma teta mma. Ke nwoke nọ na dimkpa ya niile akpa obi ya niile. Ọ hụkwara na nwa atọtụrụla mma ikekwe ọ hụ na efilie na lelia ya anya ya mgbe ekwensu na-arụ ala. Kama onwe onye ma onye ma otu ibe eshikere. Enweghị onye ma ihe edere n'akara aka onye ihu na onye azụ. O leghị ya ewere nga ọ kọganụ nwatakịrị onye awụkwana ya. Nwatakịrị ewerela na mma gị nọ na-egwu ya rọla ya ghara ịga nga hapụrụ ya na ọ wụzi nne di ya fopụrụ dị mma. Ụbara gị nọ sị nwa ya nwoke a nwee gị n'aka. O bu ozu nwa ya lekwa ozu nwa ya lekwe gaasị eji esi nri. Nwaanyị ya agadi nwaanyị ọ hapụrụ gaasị a aka nwatakịrị na-eshikwa eri ya bịa kurukwa rie. Mana ọ jụrụ ajụ na ọ wee ego nwa ya kpatara ka eji zụ gaasị. Ụmụnne m, etute nwa ugbu a na-aga egbu ya egbu, ọ self defense. Ọ naanị oshishi nụrụ na a na-egbu ya, ya ga kwụrụ ofu ebe gbuo ya. In the right sense, this young man o kwesịrị imetụ nwunye nwanne ya nwoke aka? Ọwụ meidi agbara ya agbara. O kwesịrị ịkọ nwunye nwanne ya ihe? Ya na nne di ya emege. Mgbe ọ nakọtara mma hapụrụ m gaasị, mma hapụrụ m gaasị, mma hapụrụ m gaasị ma ewere sheri. Nne di ya jụọ, o nwere ike hapụrụ ya na nne di ya nwere ike ghara ya gaasị. Mana ọ batara na tiga onwe n'okwu. Ikekwe nwatakịrị jụrụ inyeta ya ka ọ kọrọtụ. Ikekwe nwere otu o si ara ya anya nwatakịrị ajụ. Mama m ihe ga-ebute a young man like this ị ga-akọwa this young girl ihe na-enweghị nke ọba nne di ọka onweghị onye o gburu ka o buru gaasị o ji shiri. Ya nwa kwesịrị ịsị mma hapụrụ na ya gaasị o were shiri. Elekwana ike ị ga-agakpa nkọ ya ngịnị a na-eshi nkọ ebe a. Hapụrụ na ya gaasị ọgwụ di ya eweta ego azụta gaasị ọzọ. Nwe ihe ndị ọ di ya zụrụ dị gaasị. O meghị ya, ya agadịra mma ya because of onwe ha ses. Ọwụ na nwa na ugbo na-edo oru ya rigoro n'ihi na nwanne nwoke kekwa nọ n'ụlọ. Eche m na ihe o mere ugbu a ọ ga-akọ nwa ihe. Ikekwe nwere otu o si na because ọ onye iberibe ga-echerute n'ụdị ahụ. And ọ kwụrụ onye ihu n'ihu ga-ebido kpoo nwaanyị ugwu to the extent igbu ya ilu because of ekwe enye ya ihe ga-etara atọ. Ma hụ m ihe ga-akpata oge dị mkpa ote ga-eji kọwaa nwunye nwanne ya ihe. The audacity self alone. Ihe m sị ma bịa gbutụwara ọnụ. Emechaa ya ugbu a ga-elie ya. O liele nwa ya nwoke. Emechaa ya ugbu a nwere ike eruo kọtụ sọ self defense. Highest ya ka ọsọ dị girl marriage ya gashi ike. Mgbe ịsụ nwa onye ọzọ rụ mgbe ogbugbo ke nga awụkwaghị immortal. Onye ọbụla lerukwa anya kama a na-ehi ụra. Ọ nga ọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.